Ụtụtụ ọma, ndewonu, ekenekwa m unu. Ka m bụkwa onye nke gị nwaada gbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo bụrụkwa dịbụ Igbo. Abụ m onye isi nchụaja na agbara ọma ọdịnala Temple nke dị n'Enugu steeti. Taata bụ ụbọchị Eke ka anyị jiri ozi ọma dị sitere n'aka ndị mbụ na ndị egede wee bịa, bụ ozi ndụ na ozi udo. Isiokwu nji maka ya wee bịa taata bụ ụbọchị Eke bụ ihe gbasara ọfọ, ọkachasị ihe gbasara ọfọ ngwuru. Yes, wee na-agụ ọfọ tata, wee na-asị ka ọmaka meela anyị, wee na-asị na anyị ga-adị ka echi, maka na echi anaghị akọrọ n'igwe. Wee sị na anyị ga-ede ude akara aka anyị apụta ife. Anyị sị na ụbọchị anyị abịala anyị ọdịda ama bụ oke anyị. Anyị sị na onye ọbụla na-achụ anyị oge were ala wee zee mmiri. Anyị sị na anyị ga-egbu n'iru, anyị egbute, anyị egbu n'azụ, anyị egbute, anyị egbu n'aka, anyị egbute, anyị egbu n'aka ekpe, anyị egbute. Anyị sị ka chi anyị mere anyị ọgọ, ka ezumezu mmụọ niile anyị si bịa ụwa mere anyị ọgọ, ka ọmaka mebere anyị, ka anyị zụwa ka afịa, ka anyị ghara ịna ka afịa, ka anyị dị ude ka ebunu, ka anyị ghara ịna ka ebunu. Si na otu anyị sikwa onye ka ọ dị 555. Akara ekwentị WhatsApp m bụ 07037311663. Ma ọ bụrụ na ịchọ ka anyị gbara gị afa, ma ọ na iwere ajụjụ gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo, ma ọ gbasakwara nke anyị na-akụzi tata. Ịgakwazi n'isiokwu anyị dị maka ya wee bịa. Ọfọ. Ihe bụ ọfọ. Ịwachi ọfọ ngwuru. Agaghị m achịkọta isiokwu na-abụọ ọnụ. Maka gịnị? Ọ ga-agbanye m akị n'ọnụ, maka na ọ ga-eme ihe onyonyo a eto ogologo. Mana mma agagodo n'ihe gbasara ịwachi ọfọ ngwuru, maka na ekwubuola m okwu gbasara ihe bụ ọfọ na ogo. Akụzibuola m ya ihe ruru ugboro na-abụọ. So mma aga n'iru wee kwuwe ihe gbasara ịwachi ọfọ ngwuru. Now, ọtụtụ ezinụlọ dị iche iche nwere ọfọ ezinụlọ ha ji wee dị ebube. E nwere ọfọ ọ na-abụ ndị gboo ha wepụta ya, ha kwuo okwu na ya, ata ọjị, bụọ ya ọjị, ata ose, bụọ ya ose, ewete mmanya, bụọ ya mmanya, egbusa ya anụ. Ọ dịka ọ na ihe a na-eme nwere isi, mana o nwere isi. Ewere ya wee na-ekwubi okwu na ngwuru. Ewere ya wee na-enwe ọgbụgba ndụ na ngwuru. Ewere ya wee na-ewepụ ajọ ihe, wee na-ewebata ihe ọma na ngwuru. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee bie ndụ, wee bike ndụ, chaa isi awọ. Ọnya ka anyị bịara ikwu maka ya tata. Ị bịazie n'ọtụtụ ngwuru dị n'ala Igbo. Ọtụtụ ngwuru dị n'ala Igbo enwerozi ọfọ, mana fa nwere ọfọ mgbe gboo. E nwere ike ị na-ene anya na mgbe ahụ e nwere ọfọ, na ihe adịrọ ka o si dị, na-enwere ego, na arụrụ ụlọ elu, na-emerụ nke a, na-emerụ nke a. Ihe ị ga-aghọta bụ n'ụwa kịta, n'ụwa mgbe ahụ abụrụ ofu. Ị na-anya na ndị dibịa, onwero dibịa ndị wubere ọgwụ ha na ihe gbasara stroke na ha ga na-eji 100 naira eme ya. Ụfọdụ agwago sị na ha anaghịzi eme ya. Maka gịnị? Ị chọọ iritake that oath, ha eme gịnị? Ndị gị na ha so akọchasịba gị aka. Ihe mere bụ na e nwere a lot of ignorance during that time. Na ọ bụrụ na mmụọ a na-efe anara afụ ụzọ, e nwere a lot of ignorance. Na anya wọbere anya kịta, ewubere anya mgbe ahụ ka kịta. Onye a kpatara ị na-afụ nwa dibịa nwere ike si gị, oke na otu a ndị kpọrọ ya ọrụ, unu akụzigoli ya. Njọsi na-enye unu example, unu akụzigoli ọgwụ isi ọwụwa na bido tata na ihe ọ ga na-eji enye ọgwụ a bụ 50 kobo. Amakwa m na value 50 kobo na ọ bụrụ na aka na-eyuzi kịta nọ nnukwu ego, ma ọ bụ na value ihe ka dị ka mgbe ahụ. Then asị gị na 50 kobo. Then irutezie ifuzie na 50 kobo enwerozi ife ọ na-azụta n'afịa. Ifu na ọjị nwa na iji agụgodi ọfọ na ọdị azụtanwu ya. Ifu na nzu iji agụ ọfọ na ọdị azụtanwu ya. Ịghọtago? So mgbe ahụ onye ahụ chọzie ichenji price ihe ahụ, onye bi ya nsogbu. Ịghọtara? So ọnyanwa bụ ihe m chọrọ ikele maka ndị na-asị na mgbe ahụ e nwere ọfọ, gịnị ka e nwere. No, ọ bụrụ na ọfọ anaghị arụ ọrụ, no, the ignorance of our people mere na ha amaghị use what they have.
because na ị na-anya kịta na-enwere ike ihe ịzụrụ n'afịa this week ịga ahịa next week o tinye ego. Ọ bụrụ na gị nwa bụ nwa dibịa wee bịa wụnyere ndị ọgwụ gị na ife dịka ka nwegodi ya ihe dịka inye mmadụ chi ụwa mmadụ ihe na ị ga na-ana 5,000 wee na-eme ya, then ifugo ka ihe si wee gara ọnụ. Na-enwere mgbe a na-ere crate of beer 1,800 ka m were ya, enwere mgbe a na-ere Castello dry gin 600 500, mana kịta now ihe a na-ele Castello 1,004 1,003. Do you understand? Now ịbịakwụsị na ọkụkọ ijide 6,000 ihe egotenwu ụzọ ọkụkọ. Ikwuezie maka beer kịta na 4,000 something depending on the kind of beer ị chọrọ igote. Ifo that na ka ihe na ka chi na-efo ka ihe na-atinye ego. Ọ bụrụ na ị bịa nwee fixed price with mmụọ gị na ha so, ị ga na-adị stagnant, ị ga na-enwe stagnation because gịnị, ihe tinyebe ego you cannot add money. Do you understand? Mgbe ahụ ọ dịzire gị difficult mmadụ wetara gị ọrụ, ọ bụrụ ọzọ dịka afụ maka na ọ ga-abụ afụ because you have to add money from your pocket to do that work from the person or for the person or you leave it. So onye a bụ ihe mere during the time of our fathers mgbe nwere ọfọ. Mana ọ bụ ma ọfọ a na-arụ ọrụ asị ya rụọ, ọfọ na-arụ ọrụ. Ọ maka ndị na-contradict ya ka ịghọta na enwere changes in the prices of goods and services na ọ dịrị otu ọ dị kịta ka mgbe ahụ. Now ọ bụrụ na unu nwere ọfọ na be nna gị, a sịkwana na ọfọ ha nachiri gị inweta ego, nke ahụ na-eweta gịnị ka iji eme? Maka na ị nwere ike inweta ego mana nsogbu ga-eri ego ahụ karịa. Ị nwere ike inweta ego ihe na-enwere isi fe mara ihe na-eme ego ahụ anọrọzi because na ihe na-echekwaba ngwuru anọrọzi ya, ihe na-agbachiri ụnụ ụzọ anọrọzi ya, ihe na-agbachi onunu abụ na onunu anọrọzi ya. Now ọfọ ngwuru bụ ọfọ ndị Igbo ji dị ebube, ọfọ ndị nna nna anyị ha ji dị ebube, ọfọ ha ji wee debesi ntọ na ala dị iche iche, ọfọ ha ji wee jikọta ụmụ ha, jikọta nwunye ha. Achọrọ m ka ịghọta na ịbịa even those times fụ na ịghafụ ofu nwoke ọnụ ụmụ nwaanyị ịtọ ịnọ. Do you understand? Ọ bind ya ha ncha niile, were ọfụ ya kwụ okwu bind ya ha ncha niile, ha nche jiri ofu kọpụ na-aṅụ mmiri. Mana kịta ị nwere ike ịfụ ụmụ nwoke na-abụọ, onye nke anụ nwaanyị, onye nke anụ nwaanyị, onye nke nwere ụlọ, onye nke nwere ụlọ ya. O nwere ihe nwunye ha na-abụọ na-azọ, mana fa bụ gịnị, ha na-emere onwe ha competition because na ihe ha anyị ji dị ebube anyị ji echịkọta onwe anyị adịrọzi. Ị na-aghọta? Tupu nwoke ejebe weta ọfọ wee wee ọfọ ngwuru, o nwere ife buru ya, enwere ebe a na-enwe mperi, enwere ife mkpagbu dịrị ezinụlọ ahụ, ewejebe ije wee weta ọfọ wee gụọ ya ọfọ ngwuru a. Ọfọ a wee na-achọ ihe na-adịrọ mma, eweli ya na-ekwubi okwu ihe ọma na-adị na ngwuru, eweli ihe na-ejikọta ngwuru ọnụ. Ọfọ na-ejikọta obodo, ọfọ na-ejikọta ụmụnna, ọfọ na-ejikọta family, ọfọ na-ejikọta a village, ọfọ na-ejikọta a community. Ọfọ bụ gịnị? A sign of oneness and unity. Now ọtụtụ n'ime anyị eluzugo ọfọ anyị. The staff of authority of our forefathers, we have lost it, and thereby we have lost our authorities before men. Because then we're a lot of force who maybe ọfọ ndị nna nna anyị ha ahụ ebube ka dị na ọfọ ahụ bụ ihe na-eme na ịpụtakwu okwu ndị mmadụ asị, hey, there is point in what this person said. It doesn't mean na gị nwakacha wee make sense, but ọ ihe dị ebube so gị from be nna gị. But enwere ike si na onwerezi ihe ọ na-enwere ihe ọ na-eme gị na sinsi ụnụ rapụrụ ya ka ị nwetara onwe gị, but gịnị, o nwere ife eji okwu gị eme, okwu gị bụ okwu onye ara. Ọ bụrụ na ọfọ ngwuru na-enwelu ka esi wee mee gịnị wee mebie ọfọ ngwuru, ịma na imebi dị izi mana imekwata anara adị izi. Imebi ihe dị izi mana imekwata, enwere ike gị take 3 years rụọ ụlọ, ọ na-achọ ịgbari ya ọmadụcha ide destroy everything n'ebe ahụ. Ejiri machine before 1 hour wee clear go ihe niile, mana ọ na-atekiri gị years of serious sufferness, hard work and hard labor for you to be able, with ọnwa niile a na-anwa gị na ịrụwago ụlọ, for you to be able to get that house. Mana chi gbari ya 1 hour 2 hours a day, it is gone. So gị nwa mebiri ọfọ ngwuru na ọ dịrị gị isi, gị nwa nna gị mebiri ọfọ nna ya maọbụ nna nna ya, ọ dịrị gị isi. Mana achọrọ m ịgwa unu na ọtụtụ mgbe enwere ife nwere ike imebi na ngwuru. Even o nwere ike na, for instance, ka m nwere onwe mma atụ, ọ bụrụ na mụnwa mebiri something na ngwuru be nna m, ọ bụrụ na m bụ nwoke, for instance, ọ bụrụ na m mebiri ihe na ngwuru be nna m, mụnwa mebiri ya, it will not come for me.
ọ bụrụ ụmụazị m. Enwere nke ga-abụ ọ bụrụ gị nwa ka ọ ga-abịara. O nwere nke ga-abụ ọma mbịadoro ụmụazị gị, ọ bụrụ your grandchildren, ọ bụrụ your great grandchildren, ọ bụrụ ha ga-ebido taba afọ ya. Mgbe ahụ na ndị ma history of that thing anwụchago, ọ bụziela ụmụaka bụ ihe ga-ebido taba afọ ya. So you don't tell me because you destroy something 2 years, 10 years ago, 20 years ago, 30 years ago, that it is not, it will come, it will come. No me ka ga-anọkwa mgbe ahụ efu mgbe ọ bịara. It will come, definitely. Anaghị asị ochi ntị na ahịa esu. Ọhụ ma ọ ga-abịa, iwu megidere iwu na ọ ga-abịa. Now, in a situation whereby na emebiri ife dị na ngwuru, ọfọ ngwuru, for example, achị iwachi ya, onye ka ọ dịrị iwachi ya bụ ọfọ. Ọnyanwa bụ the main thing anyị ji bịa, but ihe ji wee buru ya otu a bụ ka anyị nwee ike water some things. I will not just jump into it maka ndị na-esonyebere anyị before. Now, ọ bụrụ na emebiri ọfọ ngwuru, o wee bụrụ na a chọrọ ịwachi ya, mebi na ọkpaba gị ike ma ọ na-ejebere njem, awesị na ọ chọrọ ịwachi ya. E nwere so many reasons ọfọ ngwuru nwere ike ịrapụ diọkpara wee gaa na the last son of the house. E nwere so many reasons, because na enwere ike gị nwa na-asị na gị nwa bụ diọkpara, na gị nwa bụzi diọkpara, na nna gị bụzi, ọ bụrụ nna gị wụ last born self, ọ bụrụ na ọ bụrụ be ọkpara onye nwe datin ka ọ gara, na ebe the last born ka ọ gara. Do you understand? Mmụọ nke ugbu a na-eche ụzọ ndị ha laikere. Ọ maka ụfọdụ anyị ihe adị aṅa na-abụ okwu anyị aka na ngwuru, anyị na-asị na ya bụrụ ọkpara, ọ bụrụ na ọkpara emeri ya na-ema mmịa. Mmụọ na-eche ụzọ ndị ha laikere. Ọ mgbe gboo, mgbe ndị nna nna anyị ha na-achịkọta isi eche echiche ka mmadụ, ọ mgbe ahụ bụ mgbe ha na-emekarị ya n'iwu n'ọkpara n'ọkpara n'ọkpara. Kịta onye ha fụrụ na ha ga-eyi uzu nwoke ha na-eyi uzu, nụọ ya na ntị. Onye ha mara aida na ha ga-eyi uzu nwoke ma na ha ga-esi nwu na your lineage wee nweta ihe ha chọrọ, ọnya ka ha na-aga. Ọzọ dịka ibi ya bụ na ọkpara nwere ike ọ bụrụ nna gị mụrụ ya. Destin na-ekwu kịta na ịlaiki iteke ịlaiki rapụ ya. Ọkpara nwere ike ya bụrụ nna gị mụrụ ya, ma n'ime ahụ o nwere ike ọ bụrụ na mama gị mụrụ nwa ahụ n'ụlọ, maọbụ na ọ tụtara ime ahụ, mpa gị wee fụ ya laiki ya, ọ makwa na ọ dị ime, wee si na ọ hụrụ nwaanyị ahụ n'anya n'obe ya, o wee bịa mụọ nwa nwoke. In order to avoid disunity in the family, your parents would not want you or that ọkpara to know that na ọ bụla your father tụrụ ime ya, just to maintain peace. You have to understand the reason mgbe ụfọdụ na-arapụ ọkpara sobe gị nwa bụ onye na-eso ọkpara ma nke ikpeazụ. Mgbe ụfọdụ na nwere ike ọ bụrụ na mama gị nọ na di wetute ime, ma na mama gị na nna gị na-eme oyi, ọ bụrụ na mama gị ejegotute ime n'aka onye ọzọ, o wee bụrụ na nna gị bụ onye ọfụrụ dị willing n'elu ya, ọha ngị ya si na ọ dị ime, o nwere mgbe your ancestors ga-recognize that nwa ahụ ọ mụrụ, nwa nwoke ahụ, as the son of the soil or a stranger to the family. Take it or leave it. That is why they are going to choose you again. Maka na mgbe ụfọdụ ịchọba ihe ahụ ị na-achọ, nwere ike ịchọta ihe ga-ebute problem. Ọ bụrụ na asị gị na ọfọ ngwuru be nna gị dere gị ịwachi, I'm not saying that na ọkpara nwere ike in so many places, ọkpara nwere ike ịwachi ọfọ ngwuru if number one na ha findere ya worthy of gịnị ịnọchinwu ha anya in all ramifications. 2, gị nwa bụ onye na-esote ọkpara nwere ikekwa ịwachi ọfọ ngwuru ma ọ bụrụ na ndị ichie na be nna gị chuzuo gị ịwachi ọfọ ngwuru. Then ọ bụrụ na ha chuzie gị ịwachi ọfọ ngwuru, ihe a bụrụ ihe mmadụ gba ọsọ agakwuru, ọ ihe mmadụ kwesịrị ịgba afọ, gbasịa afọ ike. Ihe a bụrụ ihe ị ga-asị ofu dibịa gbara gị n'ịdịgo satisfy. Ka m gwa gị eziokwu, ị ga-eje ebe a jee ebe a jee ebe a jee ebe a jee ebe a, ịchịkọta okwu ọnụ, ị mara nke ị ga-eso. Maka na ya bụ oche a na-asị gị nọrọ na ya dịka onye ji ọkụ. If that seat is not for you, ịba ya n'ike, it will cost your head. And onye ha chọrọ ka ọ wachi ọfọ ngwuru bụ onye ga-agba wetegodo ọjị kpọba ha, ezumezu niile agbakwuo.
onye ha chọrọ ka ọ wachie ọfọ ma ọ ka o bulite mmụọ dị na ngwuru ajụrụ ajụ, iwelite ọjị sọsọ kwuwe ekwe ezumezu agbakụọ, mmụọ niile ahụ agbakụọ, mana onye ahụ na-abụrụ ya kwụsie fafafa fa. Ọ maka ndị ihe nji wee kwuokwa maka ndị na-asị nọọsọsọ ọkpara nwere ike iwachi ọfọ ngwuru, ma ọ na mmụọ anụ ha godoro be ha na ọ na-aga n'ọkpara a na-agwa gị na ọ gị nwa ka o kwere aka isi mba na ọkpara ka dị ndụ na ọkpara emebiri. Ịma ihe mere ha ji wee jụọ ọkpara? Ị mara ihe mere ha ji wee jụọ ọkpara? You are now allowing yourself to die by ichi ntị. Ihe kwesịrị ime bụ akwa gị si gị gị nwa ka ihe ha dịrị, go to another place, confirm if what this person told you is the truth. Ọ bụrụ na ihe onye ahụ gwara gị bụ eziokwu, ị confirm go ya 1 or 2 places adding to the one onye ahụ gwara gị, ịchọbazie how do you go about it. Ekenekwa m unu. Echefukwana na izitara m ozi n'akara WhatsApp anyị na 07037311163 ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa ọlụlụ ndụ m magazienụ.